Cha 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 cha, Igbo mmanụ, Igbo rienu, Igbo ṅụọnụ, Igbo karolo. Is your humble boy, Kenny. Today's message is for our chiefs and all our traditional rulers and the titled men in the Igbo land. Tata bụ maka ndị Igbo echiri echichi, ndị nze, ndị ọzọ, ndị chief, ndị enyere onyinye ịbụrụ ndị isi ala anyị na ndị eze. I am using this opportunity to draw your attention. Ana m akpọlite unu niile wee na-asị unu biko to beg and plead with you people. Ihe ọ bụla unu ga-eme ka obodo anyị dị mma, whatever that you guys will do to make our land to be better and better every day, please kindly do it. We need peace, togetherness, love. Let each and every one who is from the Igbo land, from every community in the Igbo land, learn about our culture and practice it. Ka anyị na-eme n'omenala anyị in a good way. Anyị na-emezi nye ọfụma ka anyị ghara ime omenala anyị nga ọ ga-ajọrọ anyị njọ, nga ọ ga-abụrụ ihe arụ nyere anyị. Ka anyị na-eme n'omenala anyị wee na-eme ya nwato ototo ọfụ na nna ya na nne ya na ụmụnne ya na-eme omenala ọma. Biko na omenala anyị dị mkpa. Ka anyị ghara ịtụfu omenala anyị ma na-eme omenelu. Let every of our culture and tradition continue to be practiced in a good way, not in a bad way. We all need our people to show this love among us. Learn how to be together and make things work out for us in a unique way. Biko, okwu a dị oke mkpa. Mana ọ bụ onye na-aghọtaghị ya ga-ewere ya n'ụzọ ọzọ. Mana ana m ayọ unu biko, if we make our culture versatile for every one of us, then we will all know that yes, our culture is more important. Long live the Igbo people. Long live the Igbo culture. And long live the Igbo tradition. Ndewo n'onwe Igbo nke m.